onye nwe anyị nọnyere ọnụ God have mercy upon us. si n'ozi ọma dị njọ nke ndị kidnapa na ndị 419 dere ndị kidnapa dekwara ndị 419. ndị ezigbo kọstọm anyị ya bụ ndị nke na-aga ije abalị nakwa ndị na-abanye moto mgbachapụ okporo ụzọ anyị bụ ndị kidnapa na ndị ori moto one chance ewetara unu oziọma nke a ka anyị gwa unu na ya amalite ego ọrụ anyị n'uju maka na Disemba na-akpụdebe nso n'ike n'ike unu maara nke ọma ọ bụ ebe onye na-arụ ka o si ri ọrụ anyị bụ ịtọrọ ndị mmadụ igwukwa ndị mmadụ 419 ekwanụ na ọ bụ ihe anyị rụtara ka anyị ga-esi gotere ndị be anyị rice na Krismas ya bụ mbọ na-apụta ebe anyị ga-afụ gị ma magburu gị anyị achọghị ịchụ gị ọsọ atakwala anyị afọ ma anyị bịa igburu gị chetakwa na onweghị ihe ndị polisi maọbụ ndị vigilanti ga-eme anyị ebute gị gbaa mbọ kwụọ ụgwọ gị n'oge ka ị nwere onwe gị maka na igbu anyị oge ị ga-achọpụta na kidini gị dị ndị ọzọ mkpa igbu anyị oge ị mara na mkpụrụ amụ gị dị ndị China nnukwu mkpa igbukwa anyị oge ị mara na mkpụrụ obi gị dị ka akara ọkụ ndị mmadụ kwụ na line na-eche ya eche igbukwa anyị oge ọzọ ị mara na anyị ga-egbu gị part by part ree gị etu ndị mbukobosi si egbuka moto part by part ma resịkwa gị ndị ọzọ okwu nke ndị kidnapa na ndị moto one chance Ihere mee ndị polisi mewa ndị vigilanti. ndị St. Ikegwuru parish unu n'anya ọfụma na oziọma nke wetara anyị tata akwụkwọ ndị kidnapa chapter 5 verse 6 ịgbadata ifukwa oziọma ọzọ ewetakwara n'akwụkwọ ndị one chance ndị 419 a na-akọwara anyị n'oziọma nke tata na amalitego ọrụ ha n'uju ya bụ dịka gịnwa bụ ihe na-aga ije abalị ha gwere gị dịka kọstọma fa so gbaa mbọ fụ na ị na-aga by 8 9 10 na-amịgharị famịlị ka anyị mara nọọ Disemba ka a na-agba ihe a Disemba ka a na-achọ ịgba ebute gị ya bụrụ na ị kwụrụ ụgwọ asị gị kwụọ ewere mkpụrụ amụ gị mee gịnị ree nye ndị ọ dị mkpa egbuka gị part by part so ndụmọdụ anyị na-enyekwa ndị parish anyị niile tata bụ gịnị ebe ọ bụla ị ga ị nọ Ọnịsha ebe ọ bụla ị na-aga gbaa mbọ fụ na ị na-abanye moto na registered park enwere registered park registered moto everywhere isi ka ịba moto one chance na ọ dịgo ọsịsọ lekwa gị ka a harvestịrị ọgan gị niile resịa ndị mmadụ maka ama na ọ bụrụ na ndị bu na-ejiri ego ebute gị a ga-eme gịnị a ga-egbu gị part by part ka ndị mgbuko obosi resịa ndị mmadụ ndị na-ego ya bụ na line dịka ha si wee kọwara anyị n'oziọma na ndị mkpụrụ obi ndị mmadụ kịta dịka akara ọkụ enwe ndị kwụ na line na-eche kidini ndị mmadụ dịka akara ọkụ enwe ndị kwụ na line na-eche ka ị gbanarị ya nke a agazila ije abalị enwe ọbụla ị na-aga n'ime ogbe maka ndị nọ Ọnịsha ọ bụrụ na ọ ga-ekwe gị were keke chata ebe a ka ịdị save maka a na-ezukwa na keke na-ezu mana bọọsụ ibiri n'Enugu biri na Owerri biri na Aba biri na Ebonyi steeti gbaa mbọ from now na-eme gịnị na-ala n'oge maka na anyị nwere sekuriti n'ala Igbo sekuriti adịrọ n'ala Igbo chewekwa onwe gị nche maka ichewe ka ndị vigilanti bịa wepụta gị ichewe ka ndị polisi ma ndị amị napụta gị bifo a na-abịa egbukago gị so ka uru ọ ga-abara gị na ndị vigilanti bịa atụtụtazi ozu gị ebe aha vens goro ọgan gị niile so gbaa mbọ were okwu nke a mee ihe dịka okwu ndị kidnapa wetara anyị kwụrụ n'ọtọ ka anyị gbasa anyị ga-enye na onyinye ka manya onyinye ka anyị gbasa onye nwe anyị nọnyere ụlọ ka Chukwu jikere na-egozi unu nna na nwa na mmụọ nsọ na nwa n'udo na misa agwụsigo